Ka amara Jehova Chineke nna dịrị gị ndị ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Anyị ga-aga n'iru ilebanye n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. Site na ime ihe ọmụmụ anyị n'ụbọchị taa, ị pụrụ izute mmadụ ndị ka gị, ndị hụrụ mgbanwe n'ime onwe ha dịka ha zutere Jizọs. N'ihi na asị m unu na mmadụ apụghị izute Jizọs ma dịkwa otu ọ dị na mbụ. Taa n'ihe ọmụmụ a, anyị ga-agakwa n'iru n'isiokwu nke akpọrọ Mary Magdalene. Ị ga-ahụ ka Jizọs siri gbanwee ndụ nwaanyị a n'ụzọ enweghị atụ. Ugbu a, tọọ ntị gị n'ala nke ọma ka ị nụrụ nke a dịka ị na-akwado ka Chineke gọzie gị nakwa ezinụlọ gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị nke taa, n'usoro ihe ọmụmụ anyị mmadụ ndị zutere Jizọs, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ Mary Magdalene. Isiokwu nke anyị nọ na ya na-eleba anya na ndụ nwaanyị a onye zutere Jizọs. Na nnọkọ anyị n'oge ikpeazụ, anyị hụrụ onye nwaanyị a bụrụ. Anyị hụrụ ọnọdụ ya tupu o zute Jizọs. Anyị hụkwara nsọpụta Mary mgbe o zutere Jizọs. Lebakwa anya n'ije ozi Mary mgbe o zutesịrị Jizọs. N'ịga n'iru n'ụbọchị taa, anyị ga-eleba anya n'ịchụ àjà Mary mgbe o chetara Jizọs nakwa ihe Jizọs mere ya. Dịka anyị mere ka anyị mara n'oge gara aga na anyị ga-ewere ihe ọmụmụ a site n'ọtụtụ ebe ọgụgụ nke anyị họpụtara n'akwụkwọ nsọ. Ọ ga-amasịkwa m ka idebe akwụkwọ nsọ gị n'akụkụ gị dịka anyị na-eleba anya na ndụ nwaanyị a, ịma ihe ndị anyị onwe anyị pụrụ ịmụta site na ndụ ya taa. N'ezie, ihe ukwuu nke akụkọ ndụ Mary Magdalene abụghị ọtụtụ ihe ndị a nke anyị kwuworo banyere ya. Ọ bụghị ọnọdụ Mary tupu o zute Jizọs, ọ bụghị onye ọ bụrụ, maọbụ ndụ adịghị ọcha ya maọbụ adịghị ike ya. N'ezie, ọ bụrụ na ewezụga nzute nke Mary zutere Jizọs, ihe kachasị ukwuu n'akụkọ nke ndụ Mary bụ àjà ndị Mary chụrụ mgbe o chetara Jizọs nakwa ihe Jizọs mere ya. Ọ bụrụkwa na isoro akụkọ nke ndụ onye nwe anyị n'ụwa, malite na mgbe a kpọgburu ya n'elu obe ruekwa na mbilite n'ọnwụ ya, e nwere otu ihe nke ị ga-ahụta ebe ahụ niile mgbe dum. Ị mara ihe nke ahụ bụ? Nke ahụ bụ Mary Magdalene. Ọ bụ ihe dị oke mmasị na mgbe mmadụ niile ọzọ gharịpụrụ onye nwe anyị, Mary nọgidesiri ike. Na nke mbụ na mbụ, Mary nọnyere ya mgbe a kpọgidere ya n'elu obe. O kwesịrị ntụkwasị obi nye onye nwe anyị mgbe ndị na-eso ụzọ ya ndị ọzọ niile gharịpụrụ ya. Dịka Jizọs na-erute nso obe ya, ị ga-ahụta ka ndị na-eso ụzọ ya na-adachapụ n'otu n'otu. Ruokwa mgbe o rutere obe ahụ, ọ dịghịkwa ndị fọdụrụ, na-abụghị naanị mmadụ ole na ole. Anyị na-agụkwa okwu ndị a n'Oziọma Matiu isi 27 ahịrị nke 55 ruo na nke 56. Ọ na-asị otu a: ọtụtụ ndị inyom nọkwa n'ebe ahụ, ndị nọ n'ebe dị anya na-ekiri, ndị si na Galili soro Jizọs na-ejere ya ozi. N'etiti ha ka Mary Magdalene na Mary nne James na Joses na nne ụmụ Zebedi nọ. Nke a bụkwa Mary a, onye anyị na-amụ ihe banyere ya taa, ka ọ nọrọ n'ebe dị anya na-ele anya mgbe a na-akpọgbu ya n'obe. Otu onye dere okwu ndị a, ọ sịrị, n'oge niile e nwere obi ndị nne n'ụwa, ọ dịghị mgbe ọbụla e nwere obi ụmụ nwaanyị abụọ nke jupụtara na mmetụta dịka mgbe Mary nne Jizọs nakwa Mary Magdalene guzokọrọ ọnụ n'akụkụ obe ya. Ọ dị mgbe ọbụla ị mere mgbalị itinye onwe gị n'obi nke nne ya n'ụbọchị ahụ, ma ọ bụkwanụ n'obi Mary Magdalene? Ha guzoro
bee akwa dịka ọ na-enwebeghị ụmụ nwaanyị abụọ ọzọ siri otu ahụ kwa akwa mbụ n'elu ụwa a kamgbe ụmụ nwaanyị malitere ịkwa akwa. Ruokwa mgbe Jọn site na ntụziaka nke Jizọs kpọrọ nne ya pụọ site na Kalvarị ma kpọbakwa ya n'ime obodo, ma Mary Magdalene gara n'iru iguzo n'akụkụ obe ahụ. O mere ka nne ya si ebe ahụ pụọ, ma n'ezie Jizọs apụghị ime ka Mary Magdalene site n'ebe ahụ pụọ, n'ihi na ọ gakwara n'iru iguzo n'ebe ahụ n'ụkwụ obe ahụ. Ndị na-eso ụzọ ya niile agharịpụwo ya ma gbalaga. N'ebe ahụ n'ụkwụ obe a ka nwaanyị a naanị ya kwụrụ. Onye nwe anyị Jizọs gbanwere ndụ ya. Ya na Jizọs nọkwara ọbụnadị na mkpọgbu n'obe nke Kraịst. Ọ bụghị naanị nke a, ọ nọnyekwara ya n'olili ya. N'otu n'ime ihe osise ya, nwoke a na-akpọ Ruben Peter Paul gosiri Mary Magdalene ebe ọ na-enyere Nicodemus nakwa Josef onye Arimatia aka ka ha budatara arụ Jizọs site n'elu obe ma kwadokwa ya maka olili. Nke a bụ naanị ihe osise, ma ihe anyị maara bụ na Mary Magdalene soro ndị ikom abụọ ndị a ndị butere arụ Jizọs site n'elu obe ma kwadokwa ya maka olili. O sokwara ha ịhụta ebe ha ga-eli ya. Anyị gụrụ nke a n'oziọma nke Mark isi 15 ahịrị nke 46 ruokwa na nke 47. Ọ na-asị, o wee zụta ezi akwa ọcha. Mgbe o budatasịrị ya, o wee kee ya n'ezi akwa ọcha ahụ, tọgbọ ya n'ili nke egwugharịrị n'oke nkume. O wee kpọrọ otu nkume kwatie ọnụ ụzọ ili ahụ. Ma Mary Magdalene na Mary nne Joses hụrụ ebe a tọgbọrọ ya. Ị hụrụ nke a? Ọ nọrọ n'ụkwụ obe ahụ mgbe niile a kpọgidere ya n'elu obe. Mgbe ha butukwara ya, ọ nọrọ ebe ahụ. Eleghị anya, o sokwara nye aka ịkwado arụ ya. Dịka ha na-ebugakwa arụ a niile, ọ nọrọ ma hụta ebe ha debere ya. Mgbe ọ hụtachara ebe a dọbara arụ Jizọs, hụtakwa na ejiri nkume dochie ọnụ ili ahụ, Mary abụọ ndị a, Mary Magdalene nakwa Mary nne Joses, lara n'ụlọ ha. Ọtụtụ ndị ode akwụkwọ agbawo mbọ iche banyere iri uju nke jupụtara n'ime obi ha. Iri uju nke jupụtara obi nke ndị na-eso ụzọ Jizọs n'ụbọchị Satọde ahụ. N'etiti ndị niile kpọrọ onwe ha ndị na-eso ụzọ ya, ekwenyere m na Mary Magdalene bụ onye kachasị ata ahụhụ n'ime awa 24 ahụ. O sonyere Jizọs mgbe niile a na-akwa ya emo n'aha ikpe ya ikpe. Ọ nọrọ mgbe a na-eti ya ihe otiti. Ọ nọkwara hụ mgbe e kpunyere ya okpu ogwu n'isi. Ọ nọkwara ma hụ mgbe ọ dara n'ala n'okpuru ibu nke obe ahụ nke dị oke arọ, dịka ọ gbalịrị ibu ya ma ruo Gọlgọta. Ọ hụrụ ihe ike nke ndị agha Rom afọ tara mmiri mere ya. Ọ nụkwara ụda nke ntu ndị ahụ dịka a na-akụnye ha n'aka ya nakwa n'ụkwụ ya. Mgbe ahụ oge awa nke ọchịchịrị ahụ mekwara ka mmụọ ya daa mba karịa, dịka ya na nne Jizọs na-anọdụ na-echekwa ihe ike nke mkpọgbu n'obe a ka ọ gasịa. Ọ nọkwa hụ ka ndị agha Rom na-efe nza maka uwe ya. Ọ nụkwara olu Jizọs ka ọ na-ekwupụta mgbaghara nke si n'ala ala obi nakwa nkwa nye onye omekome ahụ onye a kpọgidere n'elu obe n'akụkụ ya. Ọ nọkwara mgbe o bekuru nna ya nke bi n'eluigwe akwa. N'ikpeazụ, ha niile nụkwara olu ya mgbe ọ sịrị, ọ gwụsịwo. Mary makwara na ọ gwụsịwo, na onye nsọpụta ya anwụwokwa. Mgbe o sosiri arụ ya ruo niile, ọ dịkwa ihe ọbụla ọzọ nke ọ pụrụ ime na-abụghị ịla n'ụlọ ya ma cherekwa ka ụbọchị izu ike bụ ụbọchị Sabat ndị Juu gasịa, ka o nwee ike laghachikwa ọzọ n'ili ahụ inye ya onyinye obi ekele nke ikpeazụ nke ọ pụrụ inye ya, nke bụ ụda nke na-esi isi ụtọ nke kwesịrị ekwesị maka olili ya. Nke a na-eduru anyị ruo na nke atọ.
Mary n'ezie bụ onye mbụ rutere n'ili mgbe Jizọs sitere n'ọnwụ bilie. Ọzọkwa emere ka anyị mara site n'oziọma Mark na n'ezi ụtụtụ nke ụbọchị nke mbụ n'izu, Mary Magdalene bịakwara ịkwanyere onye nzọpụta ya ugwu. Nke a bụ oziọma Mark isi 16 malite n'ahịrị nke mbụ ruo na nke abụọ. Anyị gụrụ okwu ndị a, gee ntị. Ọ na-asị, mgbe ụbọchị izu ike gasịrị, Mary Magdalene na Mary nne James na Salome wee zụta ụda ụtọ dị iche iche ka ha wee bịa tee ya mmanụ. N'isi ụtụtụ n'ụbọchị mbụ nke izu ụbọchị 7 ha wee bịaruo ili ya mgbe anyanwụ wara. Ya mere, ọ bụrụ otu n'ime ndị mbụ rutere n'ili ahụ n'ụbọchị mbilite n'ọnwụ. Ọzọkwa, Mary bụrụ onye mbụ hụrụ ili tọgbọrọ n'efu, n'ihi na anyị gụrụ n'oziọma Jọn isi 20 ahịrị nke mbụ. Ọ sị, ma n'ụbọchị mbụ nke izu ụbọchị 7 n'isi ụtụtụ, mgbe chi aka abọghị, Mary Magdalene bịaruru ili ahụ wee hụ nkume ya na-ewepụwo ya niile. Ọ bụ ya bụ onye mbụ hụrụ nke a, dịka akwụkwọ nsọ mere ka anyị mara. Gee ntị ihe akwụkwọ Mark kwuru. Mark isi 16 ahịrị nke 5 na nke 6. Ọ sị, ha wee baa n'ili hụ nwokorobịa ka ọ nọdụrụ n'aka nri, bokwasịkwa uwe mwụda ọcha, ibubo wee nwa ha n'arụ nke ukwuu. Ma ọ sị ha, ka ibubo ghara inwe unu n'arụ nke ukwuu. Unu na-achọ Jizọs onye Nazaret, onye akpọgideworo n'obe. Ya mere ka o si n'ọnwụ bilie, ọ nọghị n'ebe a. Anya Mary bụ anya mbụ nke hụrụ nke a. Ọzọkwa, Mary bụ onye mbụ mara ọkwa ili tọgbọrọ n'efu, n'ihi na emere ka anyị mara ọzọ n'oziọma Jọn isi 20 ahịrị nke 2. Ọ si otu a, ya mere ọ gbaa ọsọ bịakwute Simon Peter, bịakwutekwa onye ọzọ ahụ na-eso ụzọ Jizọs, onye Jizọs hụrụ n'anya, sị ha, ha ebupụwo onye nwe anyị n'ili, anyị amataghịkwa ebe ha tọgbọrọ ya. Ị maara ihe niile ndị a banyere Mary Magdalene? Nke ọ bụghị ihe dị mkpa. Nwaanyị a, onye a kpọrọ aha ya naanị na ngafere, ma akụkọ banyere ya ka echekwara anyị n'ụzọ mara mma n'akwụkwọ oziọma. Anyị gụrụ okwu ndị a n'oziọma Jọn isi 20 ahịrị nke 11 ruekwa na nke 16. Ka anyị gee ntị nke ọma. Ọ na-asị otu a, ma Mary na-eguzo n'ezi na nso ili ahụ na-akwa akwa. Ya mere ka ọ na-akwa akwa, o ruru ala nyoo n'ime ili. O wee hụ ndị mmụọ ozi abụọ na-eyi uwe ọcha ka ha nọdụrụ ala, otu n'isi, otu kwa nnukwu, n'ebe a tọgbọrọrị arụ Jizọs. Ndị ahụ wee sị ya, nwaanyị, gịnị mere ị na-akwa akwa? Ọ sị ha, n'ihi na ha bupụrụ onye nwe m, amataghị m ebe ha tọgbọrọ ya. Mgbe o kwusịrị okwu ndị a, o chigharịa wee hụ Jizọs ka ọ guzoro, ma ọ mataghị na ọ bụ Jizọs. Jizọs sị ya, nwaanyị, gịnị mere ị na-akwa akwa? Onye ka ị na-achọ? Nwaanyị ahụ, ebe ọ na-eche na ọ bụ onye nche ubi ahụ a gbara ogige, ọ sị ya, onye nwe m, ọ bụrụ na gị onwe gị bupụrụ ya, gwa m ebe ị tọgbọrọ ya, mụ onwe m ga-ebupụkwa ya. Jizọs sị ya, Mary. Nwaanyị ahụ chigharịa sị ya n'asụsụ Hibru, Rabonai, nke bụ onye ozizi. Nke a bụ nnọọ oge awa gara amasị m ịnọdụ n'ebe ahụ hụta ihe mere. Naanị ịgụ akụkọ ya na-eme m ka ọ dị ka a ga-asị na m nọrọ n'ebe ahụ. Nwaanyị abụ onye gosiri onye nwe anyị ịhụnanya dị ukwuu, onye soro ya site n'obe ruo n'ebe e liri ya, ma laghachitakwa ugbu a n'ili ya ite arụ ya mmanụ. Na-echekwa na ihe niile agwụsịwo. Ọ na-eguzo n'ebe ahụ n'ubi a gbara ogige, iru na iru ya na onye ahụ nke ọ hụrụ n'anya nke ukwuu. Onye ahụ bụ onye gbanwere ndụ ya.
ma n'ihi na ọ nọrọ n'arụ nke mbilite n'ọnwụ ya, nakwa n'ihi na onweghị mgbe ọbụla Meri chere na ọ ga-ahụkwa onye nwe ya ọzọ. Meri chere na ọ bụ onye na-echebe ubi ahụ gbara ogige. Ma n'otu oge ahụ ọ na-akpọ ya aha, Meri matara olu ahụ. Ọ matara na nke a bụ onye nwe ya. O wee kpọọ ya Rabai, nke bụ asụgharịa ya onye ozizi ma ọ bụkwanụ onye nwe m. E nwere otu ihe ikpeazụ banyere Meri nke eleghị anya ị maghị. Nke a bụkwa n'ihi na ya na onye nwe anyị Jizọs nọrọ. Cheta na nke mbụ na Meri bụ ya bụ onye mbụ rutere n'ile, dịka anyị hụrụ n'akwụkwọ Jọn isi 20 ahịrị nke mbụ ruo na nke abụọ. Ọ bụkwa ya bụrụ onye mbụ hụrụ ili tọgbọrọ n'efu. Anyị hụkwara nke a n'akwụkwọ Jọn isi 20 ahịrị nke mbụ na ahịrị nke abụọ ya. Ọ bụrụ ya bụ onye mbụ mara ọkwa ili tọgbọrọ n'efu. Ọ bụkwa Meri bụrụ onye mbụ hụrụ onye nwe anyị mgbe o siri n'ọnwụ belie. Ị ga-ahụkwa nke a n'akwụkwọ Jọn isi 20 malite n'ahịrị nke 14 ruo na nke 16. Ugbu a, nke ikpeazụ nke bụkwa nke eleghị anya gị onwe gị amaghị. Meri bụkwara onye mbụ kwusara mbilite n'ọnwụ. Nke a bụ ihe akwụkwọ nsọ mere ka anyị mara. Ugbu a gee ntị ihe akwụkwọ nsọ kwuru banyere ya site n'oziọma Jọn isi 20 malite n'ahịrị nke 17 ruo na nke 18. Ọ na-asị otu a: Jizọs wee sị ya, ya emetụla m aka, n'ihi na akaghị m rigo lakwuru nna m, ma gakwuru ụmụnna m sị ha, ana m arịgo lakwuru nna m na nna unu, na Chineke m na Chineke unu. Meri Magdalin bịa kọrọ ndị na-eso ụzọ ya sị, ahụwo m onye nwe anyị. Ọ kọkwara ha otu ọ gwara ya rịị ihe ndị a. Ọ ghọrọ onye ama nke mbụ mgbe ọ hụsịrị onye nwe anyị sitere n'ọnwụ bilie. Mgbe anyị malitere n'obere ahịrị ahụ n'oziọma Luk isi 8, sorokwa akụkọ nke nwaanyị a bụ onye Jizọs gbanwere ndụ ya kpamkpam. Ọ dịghị mgbe ọbụla nwaanyị a chefuru Jizọs. Ọ dịghị mgbe ọbụla nwaanyị a chefuru ihe Jizọs mere ya. Enyi m, ọ bụrụ na ị ghọtara ihe Jizọs mere gị ma ọ bụ ihe ọ pụrụ imere gị, ị pụghị ichefu ya. Ọ ga-aghọ ịhụnanya nke ndụ gị. Ị ga-enwe mmasị ịgụ abụ otito nye ya ma feekwa ya ofufe, sorokwa ya ma bụrụkwa onye na-eso ụzọ ya, n'ihi na ọ dịghị ihe ọ bụla nke pụrụ ịdị ka mmetụ aka nke onye nwe anyị Jizọs Kraịst n'ime ndụ gị. Ọ bụ ezie na enwere ike ọ bụghị mwakpo nke ndị ajọ mmụọ bụ nsogbu anyị taa, ma anyị niile nwere ịma aka n'iru nke chere anyị n'iru na ndụ. Nke ọ bụghị eziokwu. Anyị nwere ịma aka anyị na ndụ, ma achọrọ m ime ka anyị mara na otu onye nwe anyị ahụ, onye metụrụ Meri Magdalin aka, bụkwa onye nwe anyị onye chọrọ imetụ gị aka ma gbanweekwa gị site n'ime pụta n'ezi, ime ka ị bụrụ mmadụ onye ahụ onye ị nwere agụụ n'ime ala obi gị bụ. Ọ bụkwa naanị Chineke ahụ pụrụ imere gị nke a. Ọ pụrụ iwezuga mmehie gị. Ọ pụrụ ịgbaghara ajọ omume gị niile, n'ihe ọjọọ niile nke ị meworo, echiche ọjọọ niile nke ị nweworo. Ọ pụrụ inye gị ndụ ọhụrụ. Ọ dịghịkwa ebe ọbụla ọzọ ị pụrụ inweta nke a. Nwoke a na-akpọ Alexander McLaren, onye bụrụ onye nkwusa oziọma dịrị ukwuu nke ọgbọ gara aga, tinyere ihe nchịkọta n'akụkọ ya banyere Meri Magdalin. N'ezie, o tozukwara oke anyị ji ya mechie ihe ọmụmụ anya. Ọ sịrị otu a: ihe ọmụmụ kacha ukwuu nke m nwetara n'akụkọ banyere Meri Magdalin bụ ahịrị akwụkwọ nsọ a nke na-asị, ọ pụtara ihe mbụ nye Meri Magdalin, onye ahụ nke o siri n'ime ya chụpụ ndị mmụọ ọjọọ 7. Dịka ebe ahụ ọ na-asị na ọ bụghị Pita maọbụ James maọbụ Jọn ka o nyere iru ọma nke ugwu dị ukwuu na-enweghị atụ a. Ọ bụghị ọbụna dị nne nke ya onwe ya. Ọ bụ nye Meri Magdalin. Ọ bụ nye onye ahụ kachasị egosi ịhụnanya, onye kachasị nwekwa ihe ndị mere o jiri hụ ya n'anya karịchaa n'etiti ndị ikom nakwa ndị inyom niile bụ ndị biri n'ụwa n'oge ahụ. Mgbe niile ụwa na-adị, mgbe niile nwekwara ndị mmehie dị ukwuu,
nakwa ndị chọrọ mgbaghara dị ukwuu, ka e kwusaa banyere Mary Magdalene, ka e meekwa ka ihe ọmụmụ a pụta ihe. Ihe ọmụmụ a na-enweghị ogo nke mmehie ma ọ bụ mwakpo nke ndị mmụọ ọjọọ nke pụrụ ikewapụ anyị site n'ịhụnanya nke Kraịst. Chineke hụrụ gị n'anya. Jizọs nwụkwara n'ihi gị, n'agbanyeghịkwa onye ị bụ nakwa ihe ndị i meworo na ndụ. Ọ ga-agbanwe ndụ gị ma ọ bụrụ na ị ga-etinye ntụkwasị obi gị na ya. Ị pụkwara ibi ndụ gị niile dị ka ihe ịgba ama, isi Chineke, ahụrụ m gị n'anya. Nke a bụ ya bụ isi ebumnobi nke ije ozi anyị. Anyị adịghị efe Chineke ofufe ka o nwee ike hụ anyị n'anya. Anyị na-efe ya ofufe n'ihi na ọ hụrụ anyị n'anya, gosikwa anyị ịhụnanya ya. Ọ bụkwa naanị ihe anyị pụrụ ime iji gosipụta obi ekele anyị site n'ịchọpụta ụzọ ndị anyị pụrụ iji gosipụta ịhụnanya anyị nye ya n'ihi ihe o mere anyị. Ọ bụrụkwa na ị ga-abịakwute ya taa ma kwenyekwa ka ọ gbaghara gị mmehie gị, ma a sị na imebeghị nke a, ị ga-aga n'iru site n'ụbọchị taa inwe oke agụụ dị ka Mary Magdalene, ibi ndụ gị n'ụzọ ọ ga-abụ ihe ịgba ama nye ịdị mma nke Kraịst. Ekpere m na arịrịọ m bụ ka Chineke gbaa anyị ume, unu niile bụ ndị nabataworo ya, ka onye anyị amara n'ike nke anyị ga-eji bie ndụ nke obi ekele, ndụ nke ịgba ama nye ihe ọma nke o mere n'ime ndụ anyị n'ebe niile nke anyị hụtara onwe anyị, ka anyị bụrụ aja nke obi ekele nye onye ahụ onye napụtara anyị site n'ọnwụ ma tinyekwa anyị na ndụ. Eleghị anya, e nwere ụfọdụ n'ime unu ndị na-ege anyị ntị ugbu a, ndị na-adịghị aghọta ihe anyị na-ekwu banyere ya mgbe anyị na-ekwu maka obi ekele, n'ihi na ọ dịghị mgbe ọbụla nke ịnwapụtara ịhụnanya nke Jizọs, ọ dịghị mgbe ọbụla nke ịnwapụtara nsọpụta ya, ọ dịghị mgbe ọbụla nke ịnwapụtara ikike nke dị n'àjà nke ọ chụrụ n'elu obe. N'ihi na nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị ka azụtebeghị Jizọs, oge niile nke anyị ga na-eme usoro ihe ọmụmụ a nke mmadụ ndị zutere Jizọs, ọ ga-abụ ihe ga na-agba gị gharịị, n'ihi na ị pụghị ịghọta ihe mere n'ime ndụ ndị a ma ọ bụrụ na gị onwe gị aka anwapụtabeghị ya na ndụ nke gị onwe gị. Mmadụ ndị zutere Jizọs, nwanne m nwoke, nwanne m nwaanyị, achọrọ m ịgwa gị ọbụladị n'oge awa dị ugbu a na ị pụrụ isonye n'otu n'ime mmadụ ndị ahụ ndị zutere Jizọs. Mgbe ị zutekwara ya, n'ezie ị ga-enwe nwapụta n'ime onwe gị nke ga-eme ka ị ghọta ihe mekwara na ndụ ndị a bụ ndị anyị na-amụ banyere ha n'usoro ihe ọmụmụ nke anyị kpọrọ mmadụ ndị zutere Jizọs. Nke a bụ ihe kacha mkpa na ihe ọmụmụ a, mmadụ izute Jizọs. Ma iche gị na nke a bụ ohere ọma dị ukwuu, dịkwa oke ọnụ ahịa, nke ị pụrụ iji nwapụta nke a, nke ị pụrụ iji detụ nke a ire, detụ ịdị mma Kraịst nakwa ịhụnanya ya ire. Ọ bụrụ na ọ dịghị mgbe ọbụla nke nabatara Kraịst n'ime ndụ gị dị ka onye nwe gị na onye nsọpụta gị, gịnị ga-egbochi gị ime nke a ugbu a? Gịnị ga-egbochi gị ịnara onyinye ọma a bụ onyinye nke ndụ ebighị ebi nke ọ na-enye gị n'efu, ka ọ ga-abụ na gị onwe gị ga-esokwa na ndị na-agba ama ịdị mma nke obi ebere na amara nke Kraịst? N'ezie, ọ bụrụ na ugbu a na ọ ga-amasị gị ịnabata Kraịst dị ka onye nwe gị na onye nzọpụta gị, ịnabata onyinye ọma nke ndụ ebighị ebi a, ọ ga-amasị m ka irudata isi gị ma sorokwa m kpee ekpere a. Onye nwe m Jizọs, abịakwute m gị taa n'ihi na ahụtawo m onwe m dị ka onye mmehie, dị ka onye chọkwara nsọpụta gị. Ama m na ị bịara n'ụwa a ịgbapụta m site na mmehie m niile, ịnapụta m site n'aka ọnwụ ebighị ebi ma nyekwa m ndụ ebighị ebi. Ana m arịọ gị ugbu a
ka ịbata n'ime m ma bụrụ onye nwe m na onye nsọpụta m. Ana m ekwupụta gị taa dịka onye nsọpụta m. Bịa were ọnọdụ n'ime m n'aha Jizọs. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ịghọwa onye nke Kraịst. N'ezie, sitekwa n'ugbu a gawa, ị ga-anwapụta ịdị mma na ịdị ukwuu nke ịhụnanya nke Kraịst nakwa obi ebere nke amara ya. Arịrịọ m bụkwa ka ilegharị anya gburugburu gị ma chọọ nzukọ Kraịst ndị na-ekwusa okwu Chineke nke bụ ezie, sonyekwa ha. Ha ga-emekwa ka ị mara ihe ị ga-emekwa, malitekwa n'ugbu a gaa n'iru. Mgbe ha na-emekwa ka ị mara ihe ị ga-eme, ama m na mgbe gị onwe gị na-ahụta ịdị mma nke obi ebere nke Kraịst, na ị ga-emekwa dịka Mary Magdalene. Ị ga-esonye n'ịgba ama nke ọlụọma ya, n'ịgba ama nakwa igosipụta site n'agwa gị nakwa obibi ndụ gị ihe ahụ nke o mere na ndụ gị, ka ọ ga-abụkwa na ndị enyi gị na ụmụnne na ikwu na ibe ga-ajụkwa gị kedu ebe ndụ ọhụrụ nke a sitere. Nke a ga-abụkwa onyinye nke obi ekele gị nke ị na-enye onye ahụ bụ onye gbapụtara gị. Unu niile bụ ndị gere anyị ntị. Ekpere m na arịrịọ m ugbu a bụ ka onye nwe anyị gaa n'iru ịgọzi unu nakwa ime unu mma, ka ụbọchị taa bụrụ ụbọchị nke mmeri n'akụkụ niile nke ndụ unu n'aha Jizọs Kraịst. Amen. Ndị ọma gere anyị ntị n'olu, amaara m na onye nwe anyị bụ Jehova Chineke sitewo n'okwu ya nke taa bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs wulie mmụọ gị elu. Ugbu a arịrịọ mbụ dịka onye na-eso ụzọ nke Kraịst, ka ị ghara ị na-eme okomoko, ma jisie ike wetuo onwe gị ala ma jere onye nwe anyị bụ Chineke ozi dịka otu o kwesịrị. Ọ bụrụ na ị zutebeghị Kraịst, nke a bụkwa ohere ọma dịrị gị ịnara Jizọs Kraịst dị ka onye nzọpụta gị. Ọ ga-amasị m ka ị soro mkpe ekpere a. Onye nwe m na Chineke m, anụwo m okwu gị, amataghịkwa m na ọ bụ naanị n'ime gị ka ndụ dị. Ya mere ugbu a, ana m anabata gị dị ka onye nwe m na onye nzọpụta m. Bịa were ọnọdụ ma chịakwa achị n'ime m. Ekele dịrị gị n'ihi na ama m na ịnụwo olu m n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.